Ndị be anyị bịakwanụ ka unu furu ka dimkpa ụmụ okorobịa na-abụ si wee rigoro n'elu gbamgbam enu unu na-afụ ebe a wee sị na ọ bụrụ na nna fa enyeghị fa 4 million naira ka o wee setụrụ afa na fa ya ritukwo n'enu ebe anụnwa. Bịakwanụ ka nkọrọ unu ka nya bụ ife si wee mee, maka na nya bụ ife abụrụkwa obere ife. O wee bụrụ na-eme ka ndị mmadụ mata na ife anụnwa na-eme na Akụ Road nke dị na Nsụka n'Enugu steeti. O wee bụrụ na-eme ka ndị mmadụ mata na ụlọ enu anụnwa unu na-afụ ebe a nọọ papa ụmụazị abụkwa na ife nwe ya and na papa fa abụkwa na anụ ka ọ na-ele na ọ na-egbu anụ na afa papa fa abụ Haiman. O wee bụrụ na ụmụ ya na-abụ ndị nwoke amakwam ebe a sịrị fa si wee napụta wee rigoru n'enu unu na-afụ ebe a wee sị na ya enyefa 4 million naira nọ ife papa fa ya eji wee setụrụ fa na ọ bụrụ na papa fa enyeghị fa 4 million naira na fa ya amụnyekwana nya bụ ụlọ ọkụ. Fa asịlọkwa na fa ya esi n'enu ebe a wee dapụo na ife fa kwuru bụ na fa ya amụnye ụlọ anụnwa ọkụ na papa fa ya enyerili fa 4 million naira bifo fa esi n'enu unu na-afụ ebe a wee rituo. Nke bụ na ndị ọla obodo na ndị kọmuniti gbakọjuru ebe unu na-afụ wee na-ayị ụmụ okorobịa na-aba ka fa si n'enu ebe ahụ rituo ka fa ghara ịdakwanụ merụ ahụ. Ụmụ okorobịa na-aba wee kwechiri wee sị na enwekwa ife mekata ka fa si n'enu a ritukwa anụ nya n'enu gbamgbam ebe ahụ fanụ na papa fa ya enyerili fa 4 million naira o wee bụ settlement fa bifo fa wee si n'enu ebe anụnwa wee rituo. O wee dịka ndị obodo niile atụzie iche ọ dịka mmadụ eko ebe a nke bụ na-ejezi wee bute mgbadamgba obe toro ogologo. Ụfọdụ wee were obe wee rigoru, ụfọdụ wee si n'enu na anụnwa wee rịba ebe ụfọdụ sikwana n'emu na anụnwa wee si na windo ya wee rịbakwa nke bụ na-ejezi wee dọrọ ụmụ okorobịa ifu ka esi wee dọfa nke bụ na gbamgbam gherisichapụ ọkpa mmemme ọbara wee na-ehuzisi ya kpata na maya etinye nkwana nya bụ ife onyonyo maka ndị nwekwa n'ihu akwụkwọ anụnwa wee kpụrụfa ifu ka esi wee kpụrụfa wee si na windo obere windo dị ebe ahụ wee nyaye ama na-atụ ige fa n'ime na ebe ahụ atụ ige ka onwe ndị ya aghọrọfa n'ime ebe ahụ wee sịfa na ala na-apụfa kedu nke fa ji wee chi iji aka fa wee gbuo onwe fa na-efifie na-abụ wee nọkọtasị na nna fa ya esetụrụ fa na ya enyefa 4 million naira na gịnị ka fa ji 4 million naira wee na-eme na ọ bụ na fa chọọ ka nna fa setụrụ ọfa maọbụ na fa na-ana nna fa ego na ọ bụghọzi nke ije rigolu n'enu na anụnwa wee na-achọ ka fa gbuo onwe fa ka na fa sị na fa ya amụnye ụlọ ọkụ. O nwezikwa na ife ndị mmadụ anyị afụfọzikwana na nke ikpeazụ a ka ị na-eche na-efugo nke a ịmadụ na efubede afụ. Ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na ụmụazị a na-akparụfụ ha n'isi na ọ bụrụ na nna fa enyeghị fa na ọ na fa ya ejenwu gbamgba onwe fa wee kpatakwana nya bụ ego. Ebe ụfọdụ na-asị ọ na-abụ na fa nọ na skuulu nọ n'ụlọ akwụkwọ ka fa si wee nata wee na-agwa nna fa na ya nyefa 4 million naira ka ọ na-abụ na fa na-azụgbu afịa ọ bụrụ na afịa fa ha aga ọfụma fa wee bịakwana ka fa narụ nna fa 4 million naira nke bụ na ọ dị ka papa fa ekwekwa na-enyefa maka na ọ bụ na papa fa nyere fa ọdọkwa nke fa ya rigoro n'enu gbamgbam anụnwa ike na papa fa etego onye were fa ego wechidizie na onye enyefa fa ji gbaa mbọ onwe fa. Ife ụmụazị a chezere bụ irigoro n'enu gbamgbam si na ọ bụ na papa fa enyeghị fa nya bụ ego na fa ya amụnye ọkụ n'ụlọ anụnwa mana ma amazịkwa na fa eji peturo na machi wee rigoro ebe ahụ ka na fa ya adapụ n'enu ebe anụnwa mana ife edelu bụ na fa asị na fa ya amụnye ọkụ n'ụlọ n'ọkwa ka esi wee si etu a wee dọtuo fa wee sịkwa ka m wetara onye bụ ife onyonyo. Kedu ife ichere gbasara nya bụ ife odo ka ụmụazị anụnwa fa na-aṅụ mkpụrụ mmiri ka ọ dị gị ka o nwere okwu fa na mmadụ nwere asịfa fa ji eweta 4 million naira nke bụ na fa na-abụ ya echebezi echiche ka fa rigoro n'enu gbamgbam ka nna fa wee were nya bụ ego nyefa odo ka nna fa jụrụ inyefe ego a na otego o nyewere fa wee sị na ọ ya nyezi nke bụ na mmadụ na-aba anụnwa ya echebe echiche ka fa jee rigoro n'enu gbamgbam anụnwa. Kenekwa mụ na onwekwa na ife ndị mmadụ ahụ afụfọzikwa na nke ikpeazụ.